Onye jina makimo Igbo, wena somebody bogale. Onye jina makimo Igbo, wena somebody bogale. Onye choli chibo subibo, onye choli. Onye na-akpọ. Ọ dị mma. Nekwa kara ekwentị ga-eji wetinye n'okwu nkịtị iteghete nkịtị abụọ atọ otu otu efu efu na itoolu maọbụ nkịtị iteghete nkịtị itoolu asaa asaa otu otu efu efu na itoolu. Onye na-akpọ. Ndewo. Nwaanyị ọma ekele m gị. Maazị Chizzy ekelekwa m. Onyinye ọ ga-adịrị gị mma. Ebe m si na-etinye nke mbụ. Ọtụtụ ndị mmadụ nwekwara ike iji maka asụsụ ezi n'ekwentị wee bịa kwụsị ije ntuli aka. Ọzọ dịka ibe ya wee bụrụ ọ dịka ọ ga-ekwe omume na ndị a na-ahụ maka ntuli aka ga-anọ n'ime ebe ahụ mmadụ aganyacha aka wepụta ekwentị sere wee akwụkwọ oziga n'aka. Ọ ka ha mara ya ha merie. Ọ ya bụ m chọrọ Daalụ. Daalụ. Onyinye ezi nwaanyị ọ ga-adịrị gị mma. Ajụjụ ka ị jụrụ mana ọ hawa ga-asa ya. Onye na-akpọ. Ọ ga-adịrị gị ma ezigbo mmadụ. Ọ chụghị ya mere aka. Ọ ga-adịrị gị ma ezigbo mmadụ. Ana m ekele gị na-eme nke ọma. Daalụ. Okwu ndị na-ahazi ọchịchị na-ekwu ezigbo na ekwentị bịa n'ebe a na-asọ eme ntinye aka. Ihe ha si na ekwentị mere akọwandịrị anya nke mere eme na ekwentị mere ihe dị otu a ji wee mee na-adịghị mma. Ha sị na ụfọdụ na-abụ ha banye ebe a ha esi ebe onye ha bịanyere maọbụ otu ndọrọ ndọrọ ha bịanyere ha fụzie pụta ebe a ejezi anara ego gosi onye a nekwa ebe ya bịanyere ya ezi ya ihe ha kwuru na ha chọọ ka a na-egoro ya egoro. Nke a bụ achọcha ebe a ga-ejide aka ejide n'ikpere okwu ahụ onwere isi ndị igo itinye aka ego ya ma iji ekwentị dị ebe ahụ iji ekwentị gị mgbede ahụ ha na-egbu ma akwadoro ya ha mara ihe ọzọ ọ dị-ekwu na nke ahụ ya dabara n'anya ya akwadoro ya onye osote onye ndu ndị na-emebe iwu ekwugo na o megidere iwu mmadụ ikwu nke ya mgbe mụ na-akwado ahụ na ọdịwa ma ha mara ya mere ha ka gbuo ya ọdịwa n'anya ana m ekene gị ndewo. Daalụ nwanne ọ ga-adịrị gị mma. Daalụ. Onye na-akpọ. Biko gwa ya afa gị ebe isi akpọ. Gwakene m afa gị nwanne. Anya dịka ọ ga-adịrị gị mma. Biko ndị m na-achọ itinye n'okwu a bụ na ebubo na-achị na-ama ojuru na ntuli aka a ga-eme. Onye nwa adịgo too much. Onye sụziri ngiri Igbo. Ya sit down nwoke m. Onye sụziri ngiri Igbo. Ebele nkịta teaching lesson. Onye sụziri ngiri Igbo. Ọ dị mma anya dịka asụsụ anyị sụ ọ bụghị asụsụ be anyị ihe anyị na-akwalite bụ asụsụ anyị chemi anyị echiche enwere ihe a na-akpọ mpụ aghụghọ na ụmụ ihe dịgasị anya ihe a na-eji eme ihe a mana ụfọdụ ga-apụta ugbu a ihe gbaa afọ asịzie na ọ bụrụ nke ndị ọ bụrụ eziokwu na ụfọdụ na-egobiri ma ọ bụ na agbakere asụsụ ndị ọzọ na be ha na asụsụ nke ha mana asụsụ anyị na-ekwusi ike na Chineke kele anyị kezuo anyị ekezuo anyị cheme echiche o nyere anyị ihe a ga na-akpọ ụmụ ihe niile ya bụ ọ dị ka ụfọdụ ụmụ ihe na-abatagasị a na-eme ya asị na ọ bụ otu esi eme ya icheme ya echeme anyị hazie nke anyị mara mma nke ukwuu wee were ya na-eme ihe
Abum Chizzy Anne oye dị epi Odogwu nwoke ọma gaa n'iru biko gwa m afọ gị ebe isi akpọ Somadina Somadina ndị ka ishi ekwukwa n'otu udo ọ dịkwa isi na gịnị mere ọ dị mma nwanne nwayọ chọpụta mpụ na-aja n'ime ebe ahụ ọ chọpụrụ jere chigbo nke ụdị atụmatụ a ha wetara ọ dịrọ mma agachi ekene m ya gazie Samadi ya gaziere gị udo dịrị gị ka m ọzọkwa gee ntị ndị na-afụ maka ịhọ ọkwa ndọrọndọrọ ọchịchị ndị ga-achị ha si mmadụ eji n'ekwentị ma ọ bụ onyonyo ha bịa ebe a na-eme ya ha siri na ha bịa ịbịasịa ịchọọ ịbanye ịga akwụkwọ ewe akwụkwọ a ga-enye gị na-edepụtara gosigasịa akara eji mara otu ndọrọndọrọ dị iche iche na-azọ ọkwa enye gị nke gị wee gosi gị ebe ị ga-anọ n'ime ebe ewepụtara ime ebe a ewepụtara sọ gị ga-anọ wee bịa ya aka ebe ahụ ka a na-achọghị ka mmadụ jiri onyonyo ma ọ bụ ekwentị wee banye ọ bụ nke a mana ụfọdụ ekwuola na ozighị ezi ha jikwana nke a sị na ha chọrọ igbochi mmadụ igoro mbịa ya aka ya bụ na a na-ekwu na ụfọdụ na ha banye ebe a ha bịa esie aka ejiri ekwentị selu ya wee jee n'ọnụ onye na-eche echika ga-egobiri ma ọ bụ ihe ha kpagoro ya na ha kpagoro na ọ bụrụ na ọ bịa nekwa ụdị ego anya ga-enye onye ahụ ya mere ha ji chọọ igbochi ya ebe a na-ekwu na igoro ndọrọ ndọrọ ma ọ bụ igoro mbịa ya aka na ọ bụ mpụ na ọ dịghị n'iwu mechiri ya na ọ na-ebutekwa ụmụ ihe na-ekwesịghị ekwesị ka anyị gwara onye ọzọ na-akpọ onye na-akpọ ekele m gị biko gwa m afa gị ebe isi akpọ ọ dị mma ka anyị were onye nke Odogwu ezigbo mmadụ aka nchawa ọ ga-adịrịrị gị mma dịrị gị mma n'ụtụtụ dịrị gị mma n'efifie ọ ga-adịrị gị mma n'abalị ụbọchị nkwọ ọ ga-adịrị gị mma ụbọchị eke ọ ga-adịrị gị mma dịrị gị mma na orie dịkwara gị mma n'afọ Chineke ga-agọzirịrị gị aka nchawa gaa n'iru ihe m chọrọ itinye n'okwu a bụ na nwa akpa ahụ ekechiri ọnụ nwere ihe dị n'ime akpa ahụ ekechiri ọnụ maka na fes ebido mmebe ihe ntụnye aka obodo anyị ọ na-aga mma onye chọrọ iso Igbo sụwaga manga si n'ọgbara Igbo gale onye sụzi na ngiri Igbo onye ọbụla anyị dị n'Igbo asụsụ Igbo dị mma Igbo egwu agamamụta ka ebe na nka onye sụzi na ngiri Igbo onye ọbụla aka nchawa onye nke anyị mana ihe anyị na-eme ebe a bụ Igbo ọ baghị ha na-egwu asụsụ anyị ọgwa ị ga-echebere ndị na-asụ bekee ma ọ bụ ndị na-agwa nke ọgwa asụrụ Igbo sụrụ oyibo ọ bụghị n'ọnụ ka ọ dị mma ka anyị wezere ndị na-akpọ onye na-akpọ ekele m gị nwanne ndị ka ị mere nwanne gwakanị m afa gị ha iwe ọkpara ndị ka unu mere gwakanị m afa gị ọchụ ehihie Izuchukwu hei ọchụ ehihie ogbuzuru gaa n'ihu mana anyị nwabụ ndị Igbo ama maintain kwa
onye ike na Wena somebody bogale, onye jina makimo ibo. Wena somebody bogale, onye jolly sibo subibo. Onye jolly so ibo suwaga, asuli basulo ibo. Obulungiribo. Izuchukwu ayana ya agwa asụsụ Igbo ọgwa ndị na-asụ asụsụ Igbo. A na-akpọ ndị bekee maka na a na-asụ asụsụ bekee. Asị na nwanne onye na-alụ ajọ ọrụ egwu. Ọkụ iko na-akọ nwanne ya. Ọkụ osime. Onye ga-ekwusi na ofe nne siri adịrọ mma. Ajọ onye o. Na onye bụ nkata ya nkeleka. Ejiri ewe kpofu afịfịa. Mba, asụsụ anyị mara mma. Anyị agaghị ekwe ka ejiri ya wee kpofuo afịfịa ma ọ bụ tufuo ya. Enekwa akara ekwentị ga-eji wee tinye ọnụ okwu nkịtị 9 nkịtị 2 3 1 1 0 0 na-amara na Igbo na-asụ n'olu mana akwa ọkwala ọbụla ofu. Ije n'obodo ụfọdụ a na-akpọ efu na-akpọ nkịtị na-akpọ 9 maọbụ 9. Ọ dị mana ekwa akara ekwentị ọzọ nkịtị 8 nkịtị 9 nkịtị 9 7 7 1 1 0 0 9. Onye na-akpọ? Kalụ. Asị na ya bụ Kalụ. Gịnị bụ afa gị? afa m bụ Nọnso Ani echi m ugbu a. Nọnso Ani, ọ ga-adịrị gị mma ezigbo mmadụ, gaa n'iru Nọnso. Ihe anyị na-echere bụ ka emechie nke steeti Ọshụn. Ọdịma anyị na-ekwu ihe gbasara iwu usoro ndị na-afụ maka mbịala aka maọbụ ihe ọkwa ọchịchị n'ala anyị ha wepụtara ugbu a wee na-asị na ekwentị abụọ na nke a machiri n'iji wee banye n'ebe a na-abịa ya aka mana asị ga-eji na ekwentị gị wee bịa n'ebe ha nọ wee na-eme ya ịbịa esi aka gị pụta n'ebe ahụ ịbịara aka iwerezie ekwentị gị wee mebezi ihe sọrọ gị maka na ha ekwuola dịka anyị si ekwu na ihe a bụ ihe ụfọdụ na-abụ ha jee banye sie n'ime ebe a na-abịa aka ha esie ya see ebe ha bịara aka otu ndọrọ ndọrọ ha bịara aka wee jezie wee nala ego na aka onye na ha kpagbugoro na ha ga-egoro mbịa ya aka ha. Onye na-akpọ? Ọ ga-adịrị gị ma ezigbo mmadụ na-abọọla na-alụkwa. Ifeanyị si ebe achala ọ dị mma gaa n'iru. Ihe ma ntụmacha ya ewepụta adochakwa mma n'uche nke m nọ ndị ọ ga-emechite bụ ndị ga-eje ebe a si na vaya dị chọọ na n'ibe m na-ekwu. Isi na gịnị mere? Asị m na asụsụ nwa ahụ ewepụta asụsụ adịrọ mma. Gịnị mere o ji adịghị mma? Isi na ọ dịghị mma, gwara ihe mere o ji adịghị mma, ya ndụmọdụ gị. Nke a machiri ekwepụ ya ghara iji ewepụ wee bata n'ebe a na-eme ntụnye aka anyị. Asị ga-eji na-abịa ebe a kama ebe ewepụtara ebe ị ga-eje bịa ya aka n'ime ebe a ka a sị na ha ga-achọ ka ekwentị soro mmadụ banye ebe a. Ngwa gaa n'iru, udo dịrị gị. Ọ dị mma. Na nna ka o si ada cheta na ekwurusio na aka akpara na ofu onye ụkọchukwu na-enyere ndị ogbe ọgụ aka ugbu a na-eji wee chọpụta ndị gburu igwe nwatụ na obodo Nkanụ.
a na-ekwu na ndị obodo ede n'akwụkwọ na-ede akwụkwọ iwe mkpesa wee wejere ndị ogbe ọgwụ ka ha chọpụta gwa ndị ụwa ndị a aka ha dị na ya amara ya aka ha dị na ya ga-emegide achọba igwe obodo ogbugbu na ya mere ha ji ejidego onye ụkọchukwu a ka o wee nyere aka wee kọwaa ihe gbere. Anyị gwara unu na ndị otu na-achọ ịnọrọ onwe ha bụ ụmụ ntorobịa ndị Igbo ekwuola na ndị ọha na eze na ha chọọ ka ha na ekwuchitaziri ndị Igbo maọbụ na-ekwuchitara ha gwakwa gị maka asambodo nke ụlọ ikpe dị elu nke nọ n'Abuja kwukwuru ya bụ asambodo Ademola Adeleke bụ onye na-apụta dịka onye chọrọ iso maọbụ onye ga-azọ ọkwa ọchịchị obodo Ọshụ n'otu ndọrọ ndọrọ nke ndị ama dịka ndị ochendo, akara ochendo ka eji mara. Ọ dị mma, ekwuola na asambodo ya, ụlọ ikpe ekwuola na asambodo ya na ọ bụ nke ezigbo ya, ya bụ nke a bụ nke mere. Ọ dị mma ka anyị were mmadụ ole na ole wee na-aga. Onye na-akpọ? Hello, madam. Ekene n'ala Igbo na-atọkwa n'ụtọ. Ọ na-abụ efu ibe ya okele ya, ọ bụ na onye tọrọ mmadụ dịka ụfọdụ na-abụ ọ bụ na ọ bụ nna anyị ichie maọbụ dịka ebe mwashi onye iji maọbụ nwanne ọkpaneke m ndị na-ekene daa dede ekenesịa ajụọ ka imel ịbọọla chi ndị nke na-emenụ ị na-emekwa ọfụma ndị be gị kwanụ apụtasịala. Ọ bụrụ onye na-alụ ọrụ ebe m si pụtasị deeyo ụfọdụ na-ekwu onye batasịa n'obodo asị ije ya bụ nke ndị be ọgọ m na-ekwu ije asụsụ Igbo atọka ewegasịrị ya. Anyị achọghị ichefusi ụmụ ihe a, ọ bụghị ịkpọ anyị ịsụbara anyị asụsụ bekee. Ndị bekee ole na-asụ Igbo? Anyị anaghị asụ ọgbara Igbo ya ebe a. Onye na-akpọ? Ọ ga-adịrị gị ma ezigbo mmadụ ndị ebe isi akpọ m. Onye buchi gaa n'iru. Onye buchi? Olisa onye buchi gaa n'iru. Biko ọ na-ekwucha ihe a ga-esi ọnụ. Ọ bụrụ na onye sụrụ Igbo na ya hapụ ya nabata ụlọ mana ọ na-abịa isigide egwu otu mmadụ iji ekpọ a na-agafe enwekwana iwe. Dị mma. Ebe n'ihe gbasara m ebe a ga-abịanye aka mmadụ iji ekwentị ya weba n'ime ebe ahụ nwa ụlọ ọhụrụ dị n'ime ya na mmadụ bara ebe ahụ iji aka chọrọ ka oseta gịnị ka onye ahụ na-ese anyị ahapụrụ onye ahụ mbọta a niile ka onye ahụ nọ n'ime ya n'ime mbụ na ọ ndị ha mara ntụzi aka ga-ama ebe ebumnobi ha mana ihe a sị nwa ọhụrụ dị na ya dị ihe ọ bụ na ha chọrọ ikwupụta ya ekwuzi ya chọrọ imejabi ihe na mmadụ batara ebe ahụ ibi ya aka ịfụọ mmadụ onyeje tupu ya n'ebe ahụ ebe onyonyo ọ dị ọnụ mmanụ. Daalụ. Nwanne anyị si na anyị adị na-akpọ egwu onye daa ya si were onye ọzọ. Ọ dị mma. Ihe a bụ nzukọ ka anyị na-eme, onye ọbụla tụnye alụ ya anyị na-eme ka ọ si dị. Mana onye na-akpọ? Ọ ga-adịrị gị ma ezigbo mmadụ. Ebee ka ị si akpọ?
Okechukwu ebe ka Okechukwu sabu na Abakaliki wee na-akpọ. gaa n'iru Okechukwu Ndewo Chizzy. ezigbo mmadụ gaa n'iru Ife anyị na-eme n'etiti amaka maka na ndị Igbo si na agha akara aka na-eri nwa ngwụrụ. gbam Etu aka kamasịkwa na nkwụta abụrụ ụjọ onye Igbo ọbụla akpọrọ ọ masịgoro ya bụrụ m onwe m n'ebe kpọrọ ọ ka mma na itibiri m n'ekwentị ka m ghara ịnọ na-emechi ndị ọzọ iru maka na onye Igbo ọbụla akpọrọ asụ Igbo onye a bụ mmechi iru ka ọ na-emechi ndị Igbo na nghọta nke ya ibe anyị na-eme amaka daalụ Okechukwu daalụ abịakwuo ọzọ tinyere na nke ibe ndị a na-eme ndọrọ ndọrọ ọchịchị si onye jizi n'ekwentị gaa n'ebe a na-eme ntuli aka na nghọta nke m onwe m a sịkwara m na ife afa mere ife a bụ iji wee gaa n'iru na-eme mpụ maka na ọkwa na ekwentị a ka eji eseta ife ndị a na-eme mgbe ndị a na-enye okpoga n'aka na-enye onye nke ama na-enye onye nke ọzọ ọ bụ ekwentị a ka eji eseta ya ya n'ike m onwe m na-ekwu bụ na ife amụma aba wepụtara bụ ụzọ banye Chineke eme mpụ ọ ka masị onye ọbụla ọ bụrụ na ndị mmadụ na-eji ekwentị a wee na-eseta mgbe a na-enye okpogo n'aka kama onye ahụ mgbe onye anwa na-eseta anya dị ife sisekwana anya eseta kama ndị anwa ji ekwentị fa nọrọ n'akụkụ wee na-eseta ife ndị na-eme ekwentị a na-egosi n'ife dị etu a na ọ dị etu a na nke dị etu a na ọ bụrụ etu a ka ọ dị daalụ Okechukwu dodere gị ma Chizzy odogwu ka m jụkwa gani na ọgbakọ anaghị asụ gịnị ka Naijiria pụtara n'asụsụ Igbo gịnị ka ọ pụtara Naijiria maka na oyibo ka ọ bụ ekelekwa m daalụ ezigbo mmadụ ihe a bụ afọ obodo anyị ka ọ bụ esi m kwuo ansị na ọ bụ ndị nọ na ogbe na dịdebere Naija na-amara na Naija bụ orimiri ndị niile bi n'ogbe ebe orimiri ahụ si gafee ọ bụ ya ka a na-akpọ ya mana ihe ị na-achọ ka anyị tinye ọnụ na ya ọ bụghị ya na ihe onye kpọrọ nkịta ya ka ọ ga na-aza ọ ndị Naịjirịa niile onye gbakwa n'afọ a bụrụ ọ bụ ndị ọcha gbara afa ọ bụrụ ndị Igbo ihe m nọ ebe a bụ ịkwalite nke ndị Igbo nọ na Naịjirịa anyị niile kara na Naịjirịa bụrụ otu alakawa otu ekwuola m ya ọzọ ọ ndị niile nọ n'akụkụ orimiri ebe ahụ orimiri ahụ a na-akpọ Naija bụ ndị bụ Naịjirịa ị na-amara na ka esi aba afa na gboo obodo ụfọdụ wegasịrị ka esi aba afa ọ na-abụ ihe dị egwu na obodo ihe eji mara obodo ka obodo ahụ si dị dịka Enugu be anyị ọ na-amara na ịbata n'Enugu ị ga-ama na ọ bụ n'ugwu ị gaa n'obodo ụfọdụ ewe ndị ọ bụ osisi afụrụ n'obodo ha ka eji wee baa afọ obodo ahụ were ụfọdụ ọ bụ mmiri were ụfọdụ ọ bụ ihe pụrụ iche iche ka eji baa obodo mana ọ bụ ihe anyị na-ekwu n'ụbọchị nke taa mana ihe jụọla m akọwakwarala gị na nwọta na ndị niile nọ n'egbugbe obe orimiri ahụ a na-akpọ Naija siri gafee bụ ya bụ ndị Naịjirịa ọ bụkwanụ ndị oge ndị ọcha na-ahazi na-achịkọnata ndị ahụ nọ n'egbugbe ahụ bụ ihe bara ya afọ ahụ ịchọza ka m sụba gị bekee ya m gaghị asụ ya ọ dị mma otu a ka m ji ejiji nwayọọ wee na-apịachizi ya mana ihe anyị na-ekwu kpọmkwem bụ onye mara ihe bụ iwu ya dobe iwu ya iwu obodo ekwuola na ndị na-ahazi ndọrọ ndọrọ ekwuola ihe ha kwuru gbasara ekwentị na mmadụ agaghị eji ekwentị wee banye na mpio ebe ma ọ bụ n'ụlọ ebe ewepụtara ịbịa ya aka ha sị ị ga-eji na ekwentị gị bịa ebe anyị na-eme ya ịbịa esi aka gị pụta iwere ekwentị gị ha na-achọ igbochi ndị na-egoro ịbịa ya aka ụzọ ọbụla ga-ebute iwepụ mpụ na aghụghọ ka ha na-agba mbọ ya ike wee na-eme mana uche ya adịghị ya njọ anyị emena ya wee sụọ Igbo anyị dịka anyị kwụsị isi ya echi aga m egwu ebe a anyị eme ya n'ụzọ omenala cheta na ị nwere ike ije wee
na afọ ihe niile nke anyị na-eme n'onyonyo anyị nke nọ na ọwara nzikọrịta ozi nke zuru ụwa bụ YouTube. Ije ebe a ịchọba Kpakpando, ị ga-afụ anyị ebe a. Ịkwadoro ihe niile nke anyị na-eme, ịchọ ka m na gị iwe m n'akara ekwentị a nkịtị 8 nkịtị 2 3 3 nkịtị 1 9 7 6 nkịtị 8 nkịtị 2 3 3 nkịtị 1 9 7 6. Cheta na ihe anyị na-eme bụ ịkwado nke anyị, ọkwa ndị chọrọ ka anyị kwado ihe anyị na-eme, na anyị na-enye ekwentị ịkpọ ka anyị baara onwe anyị uru. Ekelela gị Tochukwu Chibueze, ọ ga-adịrị gị na mma. Ihe niile a na-eme ka isi ahazi ya, ịkpọ n'afọ wee chịkọta ya, ọkpọ gị Tobel, mana ama m na afa gị bụ Tochukwu Chibueze. Ezi nwa, ọ ga-adịrị gị mma. Otu a ka nzifu ya.